Igbo mụrụ nze m ọzọ na-asị na okenye kwacha akpịrị ndị mmụọ na ndị egede gee ntị ọnwa nne ụmụ nwoke onowe ọkụ ome eso m na nna apụta asọmpi nwanne anyị nwoke ụkọchukwu Peter Mojekwu wepụtara wee na-akwado omenala Igbo si wee si na omenala Igbo amaka agba nke ise ka anyị nọ na ya ewuchi mụ na agbakụrụ dele bụsa arụrụ arụrụ mba na abara agụ odogwu delu lidelu ma nwanne m isi kara aka na-ebe ogi na nke na-egide ogide azụ onye olu n'ọkwanụ udele kara aka na-amapụ ụzọ afọ onye rịla ọjị ga-abụ ya nkụ na-arịla ọjị da nwanne m na-achọla ọmala ọmala oyi nwanne m na-achọla ofeke ofenye isi n'ọka mba na-abara agụ mụ na onye na-azọrọ enyi nwanne m golibe eyi mgbe si na omenala Igbo ga-adịrịrị mma ma asụsụ Igbo ga-adịrịrị mma ma ọsọrọ ndị Iro ma ọsọrọfa na-ekwusa mbarata mbarata ọwụsalụ ndị nwe ubi na-ekwusa mbarata mbarata ọwụsalụ ndị nwe ubi nwanne m n'ọkwa na ọra nwe mmadụ na mmadụ enwere ọla ma ncha odogwu anya mgbe anyị na onye na-azọ dị arịrịbe nwe anyị na onye na-azọ ọkụ nwa ajụ kwuri na ebere elu na agbakụrụ dere bụ ụsọ arụrụ arụ n'ọkwa agbakụrụ dere bụ egwu ụsọ arụrụ arụ ịmaka na eti aka nwanne ma ọ bụ ụzọ ọkụtụkọ ọkụtụkọ odogwu onye ọ ga-adịrị ma jisi ike n'ọrụ na-akwa ka udugo na-ebe na-akwa ka udugo na-ebe na udugo na-ata aja alụ na mmụọ karịrị ijele na ijele aka na mmọnwụ n'ọkwa na atịreche enyi n'ọkwa ya bụ nke ọmụnwụ mmụọ karịrị ijele ma ncha a na-eso onye nwere Igbo bụ ngọ ka njụ ọnụnụ a na-eso onye nwere Igbo bụ ngọ ka mmanụ na nne m mụrụ amụ gwara wesị m na nkụjere mba na-enyere mba nri na nke dị n'ụlọ na-enyere ụlọ nri kedụzie ji okwu menya bụ ife na ọtụrụkpọ ọnwụ nwanne m gwara m sị m na mbọsị niile ya anwụ ọnwụ ya were ọnụ wee gbagbusi ọjị oruzie mbọsị menya bụ ọtụrụkpọ ọnwụ anwụrụ nwanne m eto weta ọnụ nwa ọnụ gwa m ya ga-eme abalị wee n'elu ụwa wee sụọ ya nri na dibịa were oke were ọnụ ma taka akpa dibịa na dibịa were iwe na ọnụma wee suo ya ọkụ na ọ ya adịrịrị mma na akwa ka ududo na-ebe na akwa ka ududo na-ebe na ududo na-ata aja alụ na amanwụ akarịrị ijele oyi na ijele akala mmanwụ na amanwụ akarịrị ijele oyi na ijele akala mmanwụ oke dibịa chụ aja dịka ọchụ anya ndị mmụọ n'aka na dibịa ji oji na ọ na-afụ ụmụ anya oke osikwu dara ụmụnne ji ọfụ odogwu onye ọ ga-adịrị mma jisi ike n'ọrụ na ọ ya adịrịrị mma